na go go now. Ekere kwenge kene yena ekweru egwu. Ekere ga kutere ekere kuru amuru do moke ga ri keshi le shada agwa agwu. Hey. Oh be. Hey. Like one bado ede. Ezoku na suru megwu asodo no mane no wa. Ekweru mekwe na nke mmerụ ngopụta kacha ụtọ. Mawalu moji o. Ya rugo siri keri no. Mawalu moji o. Mana muzi ka ijari ya. Mawalu moji o. Ambeku garu marubido. Mawalu moji o. Asino harakata kona kaze. Mawalu moji o. Na odu wa enwe nyoma o. Mawalu moji o. Ona mara dire na na mule. Mawalu moji o. Ya na kuto fia bu nwanne. Mawalu moji o. Anu febu dene kona zaku. Mawalu moji o. Ugo na bu manadara wankenu. Mawalu moji o. Uzo fe ibu dene no bu konto. Mawalu moji o. Imane tambabe na gachi aso. Mawalu moji o. Akani roro makone nkoro bobi. Mawalu moji o. Onye ga pada bodo swabo. Mawalu moji o. Esiko so egbe kwaro aro eme chukwa. Mawalu moji o. Kama no ju ono egbo de sa. Mawalu moji o. Abacha ebo ga fe ro dudu oke. Mawalu moji o. Ofuru dika kalifo kalummo. Mawalu moji o. Onu megwa muto ku kongola ke. Mawalu moji o. One ka si no ku maka na doji. Mawalu moji o. Eba mani fofo no chagarukwa. Mawalu moji o. Bonu lijo werile salu. Mawalu moji o. Otele pipe kwela banu me. Mawalu moji o. Oro ku na ro no na aja igugu. Mawalu moji o.
chọrọ ịbata Aghaebigo ma not tata. Aghaebigo official n'obodo niile. I will not send the telu ndale no. When I can do something about Satanina. Hey, tata bakaye. Ndị ma apụle fa nwa apụle na ọ bụ na emesịa ya tata. Abịa echi Aghaebigo ebido. Aka dị. The manager, power, Aska, Udogu, Dalo, Nanyolugo. No. Oh, some million Batanina. Hey, Dalo. Managing Director, Lucky Donaldson, Nigeria Limited, on your money, Managing Director, Donald Master Net Club, Kibogo Chupanetu. Yes, I know what to learn. Managing Director. Yes, I don't go mad. Nigeria Limited. We are my way. He's a chuku and then wow. Nene Malugo Nidane. Chief. Oh my God. My man. So I nakala usunuzi West Calabia Oyalunu Ezibekune. So people managosi there. I mean I better about it and the Omagasi
ọda zie unu ozi ndị udo ga-adịzi anyị zie unu anyị wee jebe ebe anyị na-eje ya ma enwe ike ịnọcha wee mesịrị a na-eme so biko onweghị ihe ọzọ bụ enwe beriberi na envelopu a ka ndị otu anyị n'udo ga-adịsi ka anyị wee so unu gaba n'iru na unu na-eme ọfụma. Ka m nyezie chairman ndị ka ha kenezie n'afọ ndị Aghaebigo age grade. Biko ndị udo ga-adị ndị Aghaebigo na-eme n'okpu ekene furu iche. Ama m na o teere sinsi unu na-agwa m n'oge ebe unu chọrọ ịga. Anyị na-eche ka ndị ka abịakwuo ọdụ ka abịakwuo ka ndị mmadụ were gakwuo nwa obere. Anyị na-ekene unu udo dịrị unu. Ọbịa mmadụ ka unu bịakwuru unu eje ha bịa n'afọ ụgwọ ndụ nwe onye nwe na-akpọ gị na fon ọ ka ji echetụkwa nwa obere. Biko udo dịrị unu. Dịkwazịrị gị dịka ha mesịrị ihe niile anyị onye ihe ọganiru obodo ya na-adị mma onye na-abụ ọbata n'obodo ọ na-atụ alo ka obodo ga-esi wee dị mma onye ka m na-ekwu ihe a Honorable Nze Ifeanyị Ọgwọta ụzọ Chiwala nke Ebetete biko ọ bụrụ na ọ nọ na mmemme a ya bụgote ebu ya were oche mana ọ bụrụ na ọ na-abata ndị mmadụ ka anyị kụọla ya aka ama na ọ ga-anọrịrị na mmemme a sị m na o nwere onye ọzọ m ga-akpọ n'isi oche ebe ndị executive Umuchi nọdụgoro ana anyị nabatazie the chairman today's occasion anyị ekpee ekpere ọ bụrụ na anyị kpee ekpere anyị amalite ihe anyị ji maka ya wee nọ maka na tata ama na akwadoro mmemme ọfụma elekwuola m anya ihe eji agbara dike ruo na ọ na-eje ekele ndị mmadụ ụzọ chikwara ị nwere ngabasị ụzọ chikwara ị nwere ngabasị isi otu a ikele ndị ọgbọ ikele executive Umuchi anyị agabazie n'oche anyị nwoke nwere ngabasị thank you DJ thank you Aghaebigo kwenu Aghaebigo kwenu Aghaebigo kwenu Aghaebigo kwezuenu biko ofe dum aṅụrị efe ọkụ unu dị ebube ebube ọ ihe ekwu ka anyị ji bịa na Chineke ya eme ihe niile ya agazi n'anya ya ndị mbụ mere ndị ịbụọ mere nke ụlọ ha adị iche biko ndị mmadụ ka ya bịa anyị si mitin Ekwulobia ndị eji m ọhara ka njizi obi aṅụrị egwu unu na Ekwulobia ekpebigo na udo ya dị n'obodo a na 7th Jenụwarị a ga-eme elekshọn na 7 Jenụwarị Umuchi na-echazi anya onwe ndị dịka ndị a na-agwa eje gbara fọm anyị ga-edozi Ekwulobia wute planụ gọvanọ nwefe obodo a enweghị gọọmenti na Ekwulobia ịhụ na ndị mba ewekọrọ ibe niile ya abataba anyị ebe a ka anyị na-enechazi onye ọ na aka emejọrọ ya ka anyị move forward. Thank you. biko tuonu ya ụzọ Chiwala Ebetete ọ na-eje ekene dị chairman Umuchi ike na ebube nke Ebetete dịka ọ na-efere ma ndị ụmụ nwanyị ma ndị niile bịara mmemme a aka biko onye ọbụla nọdụbazie ana ejibe aha ndị Aghaebigo wee na-ekene ndị niile nọ ebe a na-ekenekwazi chairman na-ekenekwazi ndị tọrọ anyị bụ Aghaebigo m na-ekenekwazi ndị nna anyị biko eji m ohere na-asị ka anyị kwụrụ ọtọ kene Chineke n'ihi na ụbọchị tata bụ ụbọchị akara aka ị na-anya ịfụ na o nwere ọtụtụ ndị na-anyị ndị kwadoro unu a chọọ ka ha nata ụfọdụ kakwara obi nata
but na n'irube ka kpụrụ ha like onye mụ na-esi Kaduna wee nata na Umuchu onye Umuchu ka ọ bụ ka ọ na-analụ ka ebe ahụ ka kpụrụ ya ndị kidnapụ ya so ọ dịghị izi ọkachasị ndị niile si ebe dị iche iche wee bata ọ dịghị izi so anyị ekene Chineke maka ndụ o nyere gị kenekwazi Chineke maka ụbọchị tata kenekwazi ya yọkwazi ya ka ọ bịa mee ihe anyị eme n'ụbọchị tata ka ọ gazie n'anya ya ọ bụ n'aha Jizọs anyị na-ekene gị Chineke nna onye na-eme mma ozu na-akpụ nwa ụmụ gị na-ekene gị Chineke nna ihe m ka mbụ onye na-eme mma ekene ide ebube Chineke nna o Chineke nna o Chineke nna na m ekene ide ebube o ịdị ebube o ịdị ukwu nna m ịdị ebube ana m ekene ịdị ebube Chineke nna o Chineke nna o Chineke nna ana m ekene ịdị ebube ọ bụ n'aha Jizọs ya mere ezi enyi anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata anyị na-aja gị ma n'ihe ị na-eme na ndụ anyị na nchekwa nke ichekwabara anyị ọkachasị ndị niile si n'ebe dị iche iche wee nata anyị na-ekene gị n'otu isi chekwa ya n'ụbọchị a especially 2022 from January to December 2022 anyị na-ekene gị na ọrụ isi ike nke nyere onye ọbụla na nchekwa nke ichekwadara anyị na-ekenekwazi gị kachasị ụbọchị tata nke ụbọchị akara aka otu isi mee ka ihe niile akwadoro akwado wee bụrụ ihe akwadoro n'oge nkawa anyị wee na-ekele gị maka oge nkawa anyị nọ n'ime anyị na-achọ ịmalite wee na-asị gị Chukwu bịa were ọnọdụ bịa were oche bịa gbaziere abịa kụziere anyị ihe ọbụla nke anyị ga-eme n'ụbọchị tata ka ọ gazie n'anya n'aha Jizọs anyị na-ayọ maka ndị niile si ebe dị iche iche abịa Chukwu bịa buoro ha ụzọ kpere ha azụ ka ha rute n'udo na-enwe nsogbu ọbụla n'aha Jizọs anyị na-akagbusi ka ha rabụ ndị mpịọmpịọ mmụọ ọbụla nke na-agba mgba n'ụzọ ọbụla ụzọ iji mee ka ụbọchị tata ka ha agazi n'ọfụma ụbọchị nke anyị kara ka ha agazi n'ọfụma anyị na-akagbusi atụmatụ ndị iro niile anyị na-akagbusi ha n'aha Jizọs anyị na-ayọ ka ị bịa were ọnọdụ n'ihe niile nke anyị ga-eme n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị anyị ekpuchi onwe anyị n'ime ọbara Jizọs Kraịst. In Jesus' mighty name we pray. In the name of the Father, the Son, and the Holy Spirit. Biko ka anyị kọọrọ nụ Chineke aka na ọ dị izi dịka anyị weregoro ebere wee malite ama na ndị Aghaebigo anyị nere m anya afụrụ m na ndị Aghaebigo na-eje ka ha je gosi chairman ọjị chairman ha bịa nata ha ọjị aha ikwupezie ya mara na ọjị dị ọ bụrụ na ọjị gwazie ndị mmadụ na ha ewetago ọjị biko anyị ekene ndị na-ebupụta ọgbọ dịka omenala Igbo si dị ihe ọbụla a na-eme ọjị na-ebu ụzọ and anyị ga-emechi ihe ọbụla gbasara ọjị a tupu anyị ekwuba okwu maka anaghị ekwuba ọjị okwu o nwere ihe ndị ọzọ ya na ọjị so ma anyị ṅara ma ọkwụ ose sụpụpụtacha ya onye agba agbacha ọjị ekewe ha ncha dịka n'ụbọchị si ekwuru anyị agaghị egbu oge ebe a anụkwu m na o nwego ndị bịa na ihe anyị chọọ ndị ji taịm eme ihe mgbe tupu m ekwu okwu aga m ayọ chairman Umuchi anyị bịagodo iwere ọjị n'afọ Umuchi welugodo ọjị abịazi ịwa wee ke obi nyelugo Umuchi kwenu
m na-ekele ihe niile bịara ebe a wee na-asị na Chineke akwadogo ihe a na-eme wee na-asị na ọ ga-edunecha onye ọbụla n'udo na-enweghị nsogbu ọbụla n'aha Jizọs. Chukwu onye mere gị anyị ji ọdị n'aka n'oge awa na-ekele gị, anyị na-ekele gị na nke ibe na-ekelekwa gị na nke ị ka ya eme wee na-asị gị biko ihe abụ ihe ndị ọgbọ na-eme n'ụbọchị taa, Aghaebigo na-eme n'ụbọchị taa, ihe ọbụla ha wefuru n'ala ha wee kwado ihe a ha na-eme, anyị na-asị ihe niile a ga-eme n'ụbọchị taa mmaji ka anyị na-akpa ya n'isi ha n'aha Jizọs. Ebe ọbụla ha sịrị wepụ ihe ọbụla ha ji wee gbapụ ndị mmadụ n'ụbọchị taa etiche ya mmaji buru mmaji, anyị na-ayọ gị edo onye nwe anyị ihe anyị ji n'aka n'ebe a n'oge awa mkpụrụ ọjị kere isi na mgbe a ga-atọ ọjị a ọ ga-abụrị n'ofu ọnọdụ n'ụbọchị taa karịchasịa. Anyị na-asị bigo na anyị ọjị a gọzie ka anyị taa ka ọ dụọ na ana mkpụrụ obi site ugbu ọlụ mgbe ebi ebi. Ka anyị mara ihe ọjị agbara na-asị weta efere aga na-eji ọjị agbara ise biko tụọrọ ya obi nyerụkọrọ aka Ekwulobia mma mmanụ. Anyị ekele Chukwu onye pụrụ ime ihe niile. Ọjị ka anyị ji n'aka dịka omenala Igbo si wee dị mmalite mmemme wee na-ekele gị na ndụ na ahụike ọkachasị n'isi ụmụ anyị ụmụnne anyị na Aghaebigo. A sị na afọ onye na-edu ya taa ka Aghaebigo na-abịakwu na njedebe. Ọ remarkable thing na unu na-ebupụta ọgbọ mgbe nsogbu Ekwulobia na-abịa na njedebe. Anyị na-ekele gị Chukwu mmemme a ka a na-arịọbe n'aka nsọ gị na ụmụ gị ndị natara n'udo mgbe a ga-alaghachi ebe ha na-azụ ahịa ime ihe dị iche iche dunakwa ha n'udo. Gọzie ọjị anyị ji n'aka ka anyị taa tụta ndụ narị ike n'afa Kraịst onye nwe anyị. aka ọwa ọjị ka anyị mara ihe ọjị agbara aka were ohere a wee kene chairman ụmụnwele Honorable Christopher Okolocha Ogwefi ọjị agbara ise biko tụọ na ụzọ mmiri ebetete dịka ọ na-emezi afọrọ chairman ụmụnwele ka n'Umuchi ebe a ka anyị nye ya ọnọ bikos ọ ga-eso n'ihe mma ayọ Chineke mgbe m ga-awa ọjị. Biko ka anyị mee observe 1 minute silence in honor of Chief Innocent Ezokafọ ọ nọ n'enyi nke mma ọwụ na ọ nọ ndụ today ọ ga-eso na ndị Aghaebigo ka ezi na ndị ezie ya ọ ga-eme ihe eji mara ya. Ka anyị mee observe a minute silence. Ugwu a na-arị atụ egwu o ji ntu eme atụ ma ọ bụrụ ndị kwurunu biko anyị na-ayọ gị ibe a pụtara adịgharị kịta dịka anyị mere minute silence. Ọkwa na onye nọ ndụ ga-anọ ogologo ndụ, onye anọghị ndụ ya anọ ogologo ndụ. Biko ibe a pụtara eri anyị biko ya gbana ụzọ ọzọ. Biko anyị na-ayọ Chineke ma gọọmenti ma non gọọmenti ma nke ọbụ na-akpọ na ya nke na na-awoke ibule ihe bụ banana afụ eke without ume mmafu. Biko Chineke ebe o si bịa ya nawa anyị wee na-ayọ anyị nchaghị adị ndụ wee hụ ya bụ enwere m onwe anyị na-azọ. Onye dị ndụ ya enwere onwe, onye anaghị ndụ ya enwere onwe, maka anyị bụchasịcha ndị nwa ga-eri uru obodo anyị na-achọ ndịze ndụ ya eri uru ya. Anyị were ọjị a na-ayọ ndị be anyị ma ndị nwere ike ịhapụ ihe a na-ekwu maka ya baa ihe ọzọ, ma ndị na-anakwu anakwa biko akanya onye ọbụla rituwe ka anyị nwee ike inweta ebumnobi anyị mụchaa ụmụazị anyị enwe nọdụ ndụ zụọba ka anyị zụcha ba azụọ anyị. Ihe dị iche na-achọ ịbata na Ekwulobia n'ihi ọchịchị enwere ọfụ na Anambra steeti ka anyị nwe ndị Ekwulobia nyere aka ka ha bụ ihe ọma bata. Anyị abụrụgo landlord onye Umuchi ọhụna ma ọ bụ onye ọhụna bụ ekirikiri awụgo landlord ka anyị bụrụzie super landlord ka ibe anyị ga-eji na-aza ndị Umuchi na-abata anyị n'aka na mba anyị gbara. A wee na-ayọzi ụmụnne anyị karịa abịa Chineke dubebe mbaba na-abịa na-enwe nsogbu ọbụla. Anyị ga-emecha ibe a na onwe onye eji ebulu n'aha Jizọs. Chineke ya aba n'obi ndị bịara abịa na ndị abịa ha abịa pa eme ibe ha chọrọ ime na-anaghị ha ahụọ pa mechaa ya abịa kụọrọ ha aka bebe maka ọ ya wụ nsogbu anyị nwere kịta.
ọnwụ ibe adọkịta ndị nwere ike ịbata na nkiri a nwere ike ịrụ 2000 ndị Ekwulobia and onwe ya abata without opekata mpe ya wụ 300,000 ego ahụ ga-agwụ na Ekwulobia before na-ana and ọkwụ na obodo ahụ ndụ mmadụ ka ọ ya aba n'aka mana abịaziri ụbọchị adịghị mma ndị mmadụ gbahụsie onye ọbụla anaghị akụ aka na tipabu aja. Biko anyị ma ayọ Chineke ya mere anyị ebere onwe ebe anyị si mejọ ya gbaghara anyị ma obodo anaghị anọ n'ụdị ọnọdụ a na-aga n'ihu ka Chineke were ebere na afọ ọma ya gọzie ọjị a ndị anyị chetara ihe ya kịta ma ndị anyị echeta ya mere anyị ka ọchịchị obi anyị si edowu nke dị mma n'anya site na Kraịst onye nwe anyị. Abụ na ọwa ọjị anyị amara ihe ọjị agbara ọjị agbara ise biko tụọ na ụzọ chiwara dị ka anyị wachara ọjị biko ndị ọ bụ ọrụ kwenu zọnụ biko akwụ m na afa ndị Aghaebigo wee na-ekene onye ọbụla bịara ebe a tata wee na-asị ụgwọ onye jiri bịa ka o ji eji were na nke o ji eji na-anaghị akarịcha nke o ji were bịa. Anyị na-ebupụta ọgbọ anyị tata anyị mana anyị agba n'obere pụrụ n'obere late mana onweghị mgbe onye ji teta ụla o tetere late. Biko asị m ana m ekene unu otu nsu ebe nọnyere anyị tata otu nsu ebe nọnyere anyị tata anyị laikere otu nsu were bịa anyị na-agazi n'iru ihe ndị ọzọ a na-apụta udo dịrị unu. ka ọ gụọla anyị ihe o dere n'akwụkwọ maka ọha ncha niile gbakọrọ wee dee mana ofu onye ga-agụpụta ebe ose gị. Hello. Good afternoon, ladies and gentlemen. This welcome address. Aghaebigo. A welcome address was presented by Aghaebigo 8th grade, Umuchi Ekwulobia, on the occasion of outing ceremony of the 8th grade. This day, being that 1st of December 2022, the chairman of the occasion, Royal Father of the Day, Chief Launcher, with the President General, Ekwulobia Union, the chairman of 9 villages here present, and also here present, invited guests, ladies and gentlemen, we welcome all of you today to witness this great occasion of Aghaebigo 8th grade outing ceremony. Although this is long overdue, this outing ceremony should be had done for many years ago. Due to some unforeseen circumstances, it wasn't possible. And we tried to make this happen 2 years ago, but due to COVID-19 pandemic happened. But nevertheless, here we are today, upon this ceremony. By the special grace of God, we have donated 5,000 pieces of blocks for the proposed building of Umuchi Community Hall. And we hope to contribute more when more proper projects are implemented. Our special appreciation goes to the Umuchi executive members and the chairman who work tirelessly with us to make sure that today's event is a success. Umuchi was made of 3 quarters, Amudo, Meke, and Umowe. And also, it gives us a tremendous pleasure to say a big and hearty welcome to all of us here gathered today who have come from far and near to be part of this once-in-a-lifetime event. And as we celebrate this festive season, we urge everyone to be security conscious. Special appreciation to everyone that took their time to create this occasion. We hope that there will be a time to celebrate Macedon of Umuchi community as a whole. We also wish all of you safe journey back to your respective destinations in Jesus' name. Long live Ekwulobia. Long live Umuchi. Signed, Ikechukwu Ijere, Chairman, Chukwuma Ezoka for Secretary. Thanks and God bless all of you in Jesus' name. Biko ka anyị kọba n'aka anyị neganya
n'ife ha go na welcome address na ha si na o tefuo na 2 years ago mana COVID-19 ekwe ha ka ha mee ihe anwa mana tata COVID-19 ahala ha na ndị ha emekwuo n'ọtụtụ ihe ha ga-eme n'Umuchi ọ bụrụgoro sọnsọ 5,000 block ọ bụrụ obere ihe ka ọnwụ na ndị ha na-akọwakwa risef na onwe nke ha kaja eme ha kajere eme na-agarịrịkwe biko ka ịkụkwara na ndị Aghaebigo aka na ọ dị izi tata ama na tata nnukwu okwu adịghị ya mana okwu dịkwa ya chairman anyị nụgo n'ihe agụrụ na welcome address ama na o nwere ihe ị nwere ike ịtụrụ n'ihe agụrụ ntị m aka ha nke onye ọbụla n'ebe a asọghị ya ama mbụ ozi igwe ndị Aghaebigo data ịma na unu na-ama mma ma architect sechaa ya ọhụ ọlụlụ mana abanwe agwago anyị na ibe ahụ architect sere na a ga-alụ ya alụ ndị onye ahụ si dị n'akwụkwọ ka ọ ga-esikwado ma alụcha ya wee bido with 5,000 blocks. Esikwana kwuo ya bụ egwu ha ebupụtego ya ihe a na-ayọzi ndị mmadụ na ndị ọzọ ọgbọ ndị ọzọ ka ha kwado ha because onye klọb si eme ubu kịta ọ bụrụ na foundation one day nke emere ọ ga-erukwe 2 maka enwere ike weekend ndị Ezeagụ a na-eme meeting na Ada ndị Imo steeti a na-eme na first floor ndị Abịa nọ na nke ọzọ nke ịma na o ya eme and be anyị dị na site enwe ebe ihe akpọkwuo meeting ndị mmadụ ihe abịa mana ebe onye ọ na-eji eji ụkwụ bịa and ebe anyị eji ụkwụ bịa n'Umuchi so ana m ayọzi ndị mmadụ ka a kwado ndị ọgbọ a I need the rod then ndị ọgbọ tọrọ ndị a biko ana m ayọ hụ nna na-aga ọwụ ka nwa ya ke anyị agaghị atụ bikos anyị tọrọba na be ha emekarị anyị no fa ga-emekarị anyị onye ka ha ji wụrụ ụmụ anyị so ka onye ọbụla rụọ ahụ ụka especially ndị ahụ ndị na-akpọpụta ha ọnwụ na ụlọ ahụhụ okwu egwu ndị agha egbuna in particular ka nna agwa emekwugo m anya ebe ahụ ndị okokonmon Chike Okolocha eze ndị Igbo Chukwudi Ọgwata Obinyelugo na Chigbo oyi ama m onye pila nọchiri ọ bụ ikposara ụlọ ọgbọ atụmọnụ niile dị qualified ịbịa na high table kaba onye ọ n'ebe a coordinator Amarakunna abịakwuone so ọba zuru ezu ọwụ na emebiri unu tebụl na asụmụ na unu nche dị qualified to be at my back na high table ebe a mana nsogbu adị ebe ọ na sọpọtụ si apụta anyị ga-anabata ya biko ndị nne anyị echefukwa m unu maka na agwụgọ m na unu bịara ebe a bụ na ibe a na-eme dị unu mma andị nwekwana ihe kacha awụ ekpere unu na-ekpe maka onye ama na-ekpere onye nne ya anọzighị ya ama na ekpere ibe na-eme isi na famili anyị nwere ike mgbe anyị na-eto anya na-echi ntị anya ya ama na ekpere nne anyị na-ekpe na-ese ndị anyị out sendịkwa anyị in so biko tinyenụ ndị ọgbọ a na ekpere ka ebumnobi ha nwee ike pụta ọhụrụ ha na nke a ka unu ya ememe mana nwekwa onye si na ụmụ nwaanyị anaghị ewepụtazi ego ụmụ nwaanyị na-ewepụtazikwa ego kịta so ana m anabata chairman ndị Amudo odo ọ na-ebrek protocol ekwesịrị gọvanọ ọnọdụ ha na-enwe onye ọhụrụ na-abịazikwa na-ebrek protocol mana onwe iwe mere anyị chọrọ ego onye ọhụrụ na-ya ebrek protocol ma enye anyị ego udo so chairman you are welcome. Biko dịka m si ekwu anụ m na onwego ndị ọgbọ nọ na ndịda biko ama m uche unu dị ebe a mana tupu anyị agawa n'ihe a ga-enye ndị mmadụ nri ma ọ bụrụ na o nwee nke dịnụ nyebe mmanya onye nụcha mmanya ọ bụ onye bụ n'obi ịgbọ 200,000 o nwere ike mezuo 3 ọba nche ahụ ihe a na-eme a na-aga n'ihu ekene m unu biko ka anyị kụọla chairman n'aka
dịka chairman nyegoro ọda na ndị Aghaebigo biko onwe ihe siri ma ọ bụrụ na o nwere nwanne anyị ka je na-emetụ anyị na-emetụ ebe a biko agba n'ebe a mmiri maka achọrọ m ịkpọpụta ndị mgbọkịtị ka ha bịagoro ụzọ ọbara na ha gosi ndị mmadụ na ha ndị okwu nọ iru nọ bụ ndị ọgbọ Chinedu ejigret Umuchi Ekwulobia. In fact, o budo anyị nnukwu aṅụrị ogundo oguzu ọnọdụ ka eme agwụgwọ ọ chara acha so anyị nwa ndị ọgbọ Chinedu si ka anyị fụ ụnụ anyị si ka anyị fụ ụnụ wee kene ụnụ jise n'ike ekpere anyị bụ ebe ọ na unu ofute ihu na ije eme mmemme a Chukwu ya gbochie n'aha Jizọs. Ụnụ ga-afụ nke a bụ ihe anyị ji akwado ụnụ ọ bụghị na etu aka ọka ha mana unu dị anya ụnụ ahụ na anyị gbada mmiri n'anya alụ mere anyị mana nsogbu adọghị ihe mma wụda atị na wekasị nọ Chineke kwu ha n'ihe ọ ga-eme so biko onunu ezigbo anyị wee na anyị ka osifu anyị Aghaebigo kwenu yienu zuonu Ekele nsọ nlefa. Biko nụ ndị Chinedu age grade Chinedu ndị Chinedu age grade anyị na-ekene ụnụ ọfụma otu unu si were bịa amakwa m na ụnụ ji abịa maka anyị ma na ụnụ na-ebe anyị ma na-ebekwu biko ekene doro ụnụ. Tata on the bucket munsa how we got when you see my brother Ogbo na-ebutebe mmanya n'ihu tebụl gị ebe a biko bụrụ weregoro nke dị n'ihu tebụl na-agụ ya ọha bịara ndị mkpọkịtị agweela dancing from Thank God, I'm doing a VIP. What did you say in the name? Check out with the microphone. Ogbo na ha mee nke dị mma ya kọrọ ha aka
Follow my kitchen. 2 by 6. Oh, can I dig it? Hey! Umuchi brother, that's one years old. If I did go age grade, also my community, Aghaebigo age grade. I make an honor. Represented by Ifadingo, brother, that's for me. SOB. Aha, I want I chikota. Thank you. Chineke gozie gị. Aha, ka anyị chịkọtabanụ. Na anyị ga-abịakwa agba nke abụọ. Anyị nwere mmadụ dịka ọnụ. Dịka di anyị na ụmụ anyị mụtara. Anyị na-ekele Chukwu na ụbọchị taata ga-adị. Chineke mee ya wee dị. Anụghị akụkọ ọjọọ ọbụla ga-egbochi ọnọdụ a. Anyị na-asị ka Chineke nara ekele n'aha Jizọs. Anyị nwetara invitation ọnụ wee sị ka anyị bịa. Ụmụ mana taa wee eke mana anyị lụrụ ahụ ka bịa. Ọ bụ eziokwu anọ na sizin. Ihe ọma dị anyị mma. Ihe anyị na-emebe anyị dị anyị mma maka na ihe Umuchi na-eme pụrụ iche. Ọ na-apụ iche. Anyị na-asị ogologo ndụ na-arụ isi ike. Ihe akụ ihe enwe ụnụ ga-amụ ụmụ ụnụ zụcha ụmụ azụwa ụnụ. Ihe ọma
ọ ga-abata be anyị dugide be anyị maka na Umuchi Chukwu agọzigo anyị ọ bụghị anyị kere onwe anyị ọ Chukwu mere ka ọ dịrị anyị ona anyị na-asị ka ụbọchị dịrị mma na-adịrị ụnụ n'aha Jizọs biko ụmụ nwaanyị Umuchi ụnụ mana anyị enweghị ego kama anyị si na anyị ga-aga ọ bụrụgodu nnọọ na anyị richara ụmụ ibe a niile unu nyere anyị mana o ji adị ụlọ obi mma biko anyị si bụ unu were 10,000 na-aga We go call him Hako. BenginTV. Mama Ogbo, I know, baby, Oji 1,000. 2,000. Ezezike, Mrs. Ya nyere nke a. Ọfọ Augustina, ya nyere nke a. If I'm more happy, thank you. Because you see, God has given no one Jesus. Amen. DJ. Ọkọ kaba na-ekwuri ha ka nye sị ndị ahịa ebule n'igwe eji ekwu okwu ka nye sị n'igwe eji ekwu okwu ka anyị n'olu ha ka anyị pụlasị n'ilo ahịa ebule m kwelu my Ebu chairman Umuchi and chairman ahịa ebule m maka ụfọdụ ji asị ma ebe ndị Igbo si okwu na ndị amụma ọ dara ma chairman ịbụọ ya họrọ ofu ha furu m ofu agaghị eme n'Igbo eme so m bụ ka m yọrọ ya sị m gaba na ọnụlọ ife niile obi dị anyị niile aṅụrị taa maka nkedo ndị ahịa ebule m ka nkedo ndị ahịa ebugo bezọrọ ọ ga-abụ mmadụ ruo ịtọ nwa ụtọ nwa na-enye ya obi aṅụrị oge ga anyị ruru ịtọ nwa anyị afụ ndị anyị dị atọ anyị mekọta chụkọta eze Obiligwe emekwuo ebere ndị a gwara kwe so anyị na-ekele ifufe bikọs ọbụ na anyị gwara ba ajụ ọdị ọnọdụ dị otu agaghị enweghị taa ebe anyị gwara ha ana m ekele ebe egzektiv ekele egzektiv a maka ọsọ anyị wiri ha wụ ọsọ ntachi and ha gbara gị ọsọ gbarịtakwanye ya ihe anyị mawo n'ọdịna today agafetego and ọga ka ọ na-aga so today ụ na-achazugo n'Umuchi chazuo na-ebetete ebe uche a anyị na-ebo n'ahịa ebugo ọfọdụ ụbọchị taa si na ọ na-abụ nna mụta nwa ọsọ nwa ya kakwa na anyị nwa na-ekwe na Umuchi dizibere aka ụnụ anyị na-ekwu abịakwuo na ebete taa anyị nwawa Umuchi so na ndị Chukwu gọziri anyị bụrụ ibu ndere nọọ pandamik ji ụlọ anyị wee na-ekwu na pandamik anarakwana ekwenu ndị ụlọ ga-atọ erekwenu ha anya anyị wee na-ekwu okwu na-asị ọ ga-adịrị Umuchi niile na mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị DJ ọ bụrụ na ihe ekwetiri m Ọsadebe ka ha na nna gbakọrịta egwu 2 minutes oke a sị na taịm ya dị na-agbara m igwu aha ịfụ na aṅụrị ya dịgo na ka emegodi o nwere ebe a na-aba o nwere ebe anyị biko asa agụcha nsị apịa anya ọ na-amara jiri otoro ịmara obi aṅụrị na-eme mmadụ nke ikwu ana obi elu nke
So biko ife anyị na-eme na bụ omenala ebeterete ebe uche a na ụmụazị a bụ etozuole. Biko ama m ole na ọkakwu mmadụ ịma na ejiri ya ọfụma maka enwere m ike handụova ma ụmụazị. So onweghị m o mere ụzọ mmiri na-adachana ndị gosi chairman na so I'm na hand over the new age grade to ndị Umuchi. Ụbalụcha nke a na-alụ nwa eke ọzọ Umuchi kwenu, Umuchi lienu, Umuchi kachane. Na Aghaebigo. Bụ ụbọchị ọma na Umuchi. Maka ndị Umuchi mụrụ nwa Aghaebigo na-empụta 2009. A na-ajụ a na-adụzikwa ime a na-adụzikwa nwa. Chukwu emena ebere amụọ na nwa ọzọ. Ada ọrụ nwa ọhụụ ahụ. Anyị na-alụ ụlọ ọfụma dịka chairman ha nyere ụlọ oge o nwezi otu Umuchi eke ya unu onwe ihe Umuchi mebere unu dazuru adazu adama na unu zuru ezu chaa chaa anyị na-ewere unu enyebe Umuchi n'aka wee na-arịọ Chineke Umuchi ga na-eche unu ekwuọbịa na-ehibe n'ụlọ Umuchi we know the carry last ngozi a niile ga-ere unu aka and unu ụlọ ọgbọ chetara na Umuchi kwesịrị inwe ebe a na-agbaba agbaba dịka obi ma ọ a na-ekele unu ihe unu mere ọrụ anyị nwa executive na-ekwu n'ihe unu nyere anyị na olulu anyị aka ọgba akwụna ihe anyị mere ibe ndị ọzọ emebeghị paji 5,000 piece of block wee bupụta ọgbọ unu ma ihe ọ bụ n'oge awa a wee na-asị ka ọ dịrị unu na mma wee na-ekele ụmụ unu maka ọsọ ha were unu ka unu gbabala ibe anyị jiri ka age grade ibe anyị jiri ka kwenu lienu katanụ taa ka anyị na-ewere ndị nnu unu wee chizukwenu onye na-asọpụkwa bụ onye ha ji asọpụrụ ndị tọrọba wee na-asọ ya adịrị omiri na mma n'aha Jizọs. Dịka ọ dị biko gobezie n'oche ọ bụrụ na anyị sechazie foto yawa Thank you. Biko ka emechaa ihe eji maka anyị were bịa. Eji m aha ndị Aghaebigo ejigwedo were ekele ndị Chineke ejigwedo wetara ihe nke a. Were asị na Chineke ebe nwere asị wetara ka anyị nyere anyị Chineke akwụghachi ya mmaji bụ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Na-aga biko ndị bịara n'iru unu kịta ndị ya gazie ejigwedo ya ka ha si ụnụ ndị eme n'ihe unu ga-eme na ọka esi eme ya anyị emebuo n'ihe and anyị nwee nchekwa n'otu ọnụ mesịrị ndị ọzọ ga na-eme osutu ha na-aga n'aha Jizọs. ike na ohere adịgo ma ọ bụrụ na ị nwere ozi mmadụ ziri gị ijezie anyị ozugbo. Anyị bụ ekwenyi ọtụtụ ogwu adịghị n'ụka mgbede unu chara acha ekuzie nke nchabe na mara nke ndị agha agaghị so anyị do ezigbote obi aṅụrị today anyị atọ na tọkwa anyị matọrọ ahịa ebule m anyị nwawo anyị bụ ofu eji grade so ahịa ebule m wee tọọ ọnụ onye afọ na ọ na-aga ịta ụnụ na alọ nwere ndị na-alụ anya ụnụ ma ụnụ ji atọkwu anyị ama ma obodo ụlọ tọnụ nri ala nke ịtọba ife mere n'owu nghọta ka ejiri eji aga n'ogbu anyị nwabụ ndị anyị bụ ofu eji grade sikwana na anyị ga-abịarịrị maka na ụnụ kpọrọ anyị afọ anyị were bịa wee sị ka onye ọbụla otu na wee do ife dị na mkpawo na abịarutere ka a na-eme ife present is better than absent so biko were ni onye ọbụla si ekwu ya chairman ịgbalịka onye ndụkwu ikpụrụgo n'azụ ụlọ agbalịka unu na-esighị maka chọọchị ede m ekwu okwu mana ụlọ nche atụrụ anyị ka ana m asị na ọ ga-adịrị ụnụ mana aha Jizọs Kraịst bụ onye Aghaebigo eji grade kwenu kwezuonu emezuonu m n'anya
ewere na anya oke ha ji abụ ihe dị n'obe wee bụ ihe dịrị n'ime ụlọ achọwa ndị na-adị mkpa unu dị ya achọwa ndị ji ego unu dị ya achọwa ndị na-ekpe udo unu dị ya achọwa ndị na-akata ụka unu dị ya so nke bụ na-akata ụka ọya na amụ na ya bụ maka dị Chukwu were mechaa ibe awa ahụ ịtọ nnatadebe a na-Ekwulobia because Kaduna to Abuja bụ no-go area. Mụ na-edere ebe. Mụ na-edere. Na mụ dotebe. Welele n'oge abere. Ihe ma na-emezi adịghị m afụta. Alatara m na nna m. Ọ baka anyị ga-ata. Kwa na-ewere ka na-ekwe na owere be m. So, ka anyị ka ọ bụ ubi onye a bịara. Nọmba 1 ugodu. Ana m ekene ugwu akwụgharị nwanne anyị nwoke bụ Honorable Ibeanyị Ọgwata. Ọ tụpụta ọmụmụ ihe na-egbu ọrụ eziokwu. Nnọta Ekwulobia, onye isi na-agba n'oge that boy. I don't know why. I cannot even explain why. Nnọta ibe ga-eme n'Ekwulobia, that boy ji ebulu ụzọ gwa n'ihu. I don't know why. Kita ka m hụrụ why. So, Aghaebigo. Unu ga-eto anyị unu ka ndị oke a aka nwekere ndị ụtụrụ anyị I respect them. Anyị mere meeting was 27 ya was Tuesday ewere duye anyị ndị mkpọpụ ọsọ before agba egbe ụlọ abụ na mkpọrọ ọsọ mgbe e jiri bịa obodo m aṅụrị pọrịna mụ mkpọrọ ndị otu anyị bịa ozigbo kaka agba egbe agbazi egbe m osu ka mbịakwa kọwara ndị bịara na ndụ kakụ bịakwara ndụ kakụ bụ nna ka ha bụ ha bịakwara ha bụzi ihe ha nyere ụmụ ọwụ ya ihe matara bụ na anyị rịkọpụnarịrị na ụlọ ụzọ na ndị anyị hụrụ COVID-19 na ala ụlọ ọwụ ụzọ ụlọ mana ụlọ si ihe ọnwụ so iwu eji egbu ya ụlọ n'aha Jizọs. Aghaebigo ebe ejijiri unu ga-eto ha ndị tọrọ ụnụ otu ozi ada oge ọna ndị anyị kpụrụ ogbo anyị na-asị Chineke mekwe ka ụnụ ka anyị ọ gara ụnụ ma n'aha Jizọs anyị nyere ụmụ nwa obere ego ya nwee ego ndị egolo Blackwood gwọrọ amaghị ejobe ya ege ememe ya ọkwa ndị ọkụkọ ọ na-ama ọsọ were tutu izu na nke eji grade anyị ndị ka akụ nyere ụlọ Aghaebigo grade ụlọ ga-adọ ndụ dịka echi anaghị agwụ agwụ Chineke gọzi ibe na-ewuchi ụlọ site Jizọs Kraịst onye nwe anyị. Biko injinia chance injinia Afebu na Aghaebigo eji grade na enye ha ogbo ekele si ọ ga-abịa na mma na Jizọs Kraịst onye nwe anyị. Ekene m ọha na eze nna anyị mego oge imeji adịwezi ebe dị igbe ka mma ebe ọwụwụrụ Ai não tem mais. Nem eu vou banhar não. Ai mal desse coisa. Before. Não nai, tipo ele não é. Ai vai. Não vai que eu me diga. Biko, obudaya.
anyị na ebe anyị nọ na-asụ na ife dị ka ụlọ nọkwa asụ onye atọ mma ọgịbe ọgụ anyị ga na-egosi ego n'ike ama na ga-atụ na onwe ndị tụrụ anyị sọ anyị na-ekere ọrụ biko enweghị okwu emere ego ife anyị adịghị eme ka ndị ọzọ onye anyị gara ime ọnwụ na ego nke ekesa ebe ka ụlọ biko si were ya megere kwụọ ndị uche ekesa ebe ụzọ mgbe anyị nwere oge o nwezie ihu nna ya anyị abịa mana kịta anyị enweghị agwa asị unu jide ka unu nọ ya n'ụlọ ma n'aha Jizọs Chineke agwa ajọ na ọmajiri mmanya aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Thank you very much. Kọlọfa biko si mee ya ọsịsọ ka mmadụ na-agbamọtọ chọrọ ịgwa anyị okwu gosi obi aṅụrị ha nwere ka onwezikwa onye ji apịnye transfa biko ọ ya ama ehu a ọ chara acha ọ chabara oke kwanu kwezonu biko asị m na otu o si eme n'Umuchi ọgbọ niile na-eme ya eme anyị ejeghị eme nke anyị ọwụrụ ahụ anyị ji ewu a na ji na-aba otu esi eme ya n'Umuchi were na-asị na anyị echuzikwana n'Umuchi anyị a Aghaebigo kwanu kwezonu anyị afụtago kwanu biko Aghaebigo ndị agha egbune m fụrụ ife unu nyere ha andị iji gosi onogbu anyị kwuru ma unu omeitere anyị na-anabata ma unu emeitere anyị na-anabata ma o mere egbu mmiri oke anyị o nwere onye gwara anyị na chairman anyị wụ petron ọnụ saa kwuru nyere ya akwa petron akwa ndị agha egbune m abịa petron anyị agaghị stọpụ ihe a na-eme emewego unu maka anyị na-eme mitin akwa aha dị anyị nnukwu mkpa unu ga-ewetara anyị ya ka ọ bụrụ ihe e kwuru ka a na-eme mbụrụ awụghị oke biko anyị nabatara ihe unu nyere anyị uche obi aṅụrị na ọ ka esi eme ya ọ bụrụ na ọwụ uche m asị m ka anyị hapụrụ obeta anyị jụ na ọ bụrụ anyị gbara afọ anyị egbune nkwenu so biko anyị nabatara ihe unyaa Chukwu gọzie unu anyị ekene ọnụ biko siwechi ya gbaziere chairman igwe eji ekwu ụkwa biko si abịa m n'obi anyị taa wee jụrụ esi famili obi asụkwa na-emepe ọgwụ ya a na-ebupụta ọgwụ ọgbazi anyị so mụ wee chọrọ ya bịa ebe nwa ahụ mmadụ n'obi anyị wee jụọ chọrọ ya bịa ebe akwụ na-esiri ọmụ ekwu ugomatis ọ bịakwuru asị a na-emepe ọgwụ so eze ọbụ ọgasị na anyị achọwa na ewoke were bịa biko n'ọgbọ ọnaghị ndị tụpụta ọchịchị tụpụ ọrịa ọfọdụ na m jute ọ bụ nwanne m ka ndị ha zuru ezu ebe a sọsọ na meghị eri oke na m ga-abịa sọ ụmụnne ejiri eji ebe enwe ọna na-eji aka na-eje daunu so ozi na m ji ebe a sọpọtụ nwanne m ka ọsụkọ ọrụ ọbụ iji ọkpa m bịa o ji enwe aṅụrị maka ana m enye unu 1000 naira wee na-abịa
dịka anyị na-ekene gị o ka emedị gị n'aha gị ọ dị mma anyị na-ekene gị o biko menụ ka ọha na eze mata ihe na-eme n'obi gị n'ụbọchị nke taa ihe na-eme n'obi m n'ụbọchị taa bụ obi aṅụrị na-akpa anyị na anyị nwabụ ndị agha ebule m ndị anyị tọtara mejupụtara ọpụta anyị wee kwado ha maka azụ akwado eze nke anyị mere eme anyị wee kwado ha ka ọ ga ihe ahụ arịcha na ihe ha na-eme nke anyị mere eme ọ dị mma nye ha obodo ka esi eme ya ọ ihe mere eme o nwee ndị gbunyekwara anyị ọ dị mma anyị na-ekene gị o kedu okwu ndụmọdụ ị na-atụpụrụ ndị ahụ kpunyere ekpu n'ụbọchị nketa dịka ụmụ ụnụ ndị ụnụ mụrụ amụ ọ na-abụ onye mụtacha nwa ọsị nwa mụtara ka gwa ya nke ihe mere eme ka ha kakwa anyị amen o nwere ebe anyị metere ebe ha nwa ga-akọntinu kwa nke ihe mere eme ya wụ ihe a na-ekwu wee na-asị na ọ ga-adịrị ha niile na amen amen ọ dị mma anyị na-ekene gị obi nyere gị na-asị na ọ ga-adịkwaziri unu a na onwe unu bụ ndị tọrọ atọ mma na ọrụ ọmụnụ bidoro rụwa ka ha wa na onwe ha nye oro wee ruo ebe ha nọ taa mana ha ga-arụrụkwa ya ebe unu kwụsịrị darụ nri na anyị na-ekene gị obi nyere gị ọ ga-adịrị gị na mma thank you so much maazị anyị na-ekene gị o ka emeta gị n'aha gị ọ dị mma anyị na-ekene gị o ụzọ mmiri ebetete anyị na-asị na ọ ga-adịrị gị na mma biko ka emeta gị ihe na-eme n'obi ya n'ụbọchị nke taa n'obi a ka ndị Aghaebigo 8th grade Ekwulobia anyị ezugo ihe nwoke na-eme ọ ihe mezere emezi ndị tozu ọgba ha nke ihe mere eme ọ dị mma kedu okwu ndụmọdụ na-atụpụrụ ụmụaka n'ụbọchị nke taa dịka o si na gbata ha jide ka ha ji amen nke ihe mere ha mere obodo nnukwu ihe ha mere obodo nnukwu ihe wee na-asị ebe ahụ na-asị wepụta ego ha ji wee ihe Chineke ga-etinye mmadụ amen anyị na-ekene gị ụzọ mmiri ebetete ekpere anyị ekpe n'isi unu bụ na ọ ga-adịrụ na mma ọ ga-adịrụ na mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị darụrị nne maazị anyị na-ekene gị ka emeta gị n'aha gị ọ dị mma anyị na-ekene gị ọ dị mma ọ dị mma darụrị nne biko kedu ihe na-eme n'obi ya n'ụbọchị nke taa ndị anyị tọrọ nwa Aghaebigo butere ọgbọ taa si anyị nwa bụ ndị Aghaebigo bịa ka anyị mee dịka omenala si wee ihe a na-emeta bụ omenala si anyị tọrọ mmadụ taa ọ ya kwesịrị ekwesị darị na kedu ka obi dịkwa gị na mmemme a ka o si aga n'ụbọchị nke sisi onweghị onye anyị tọrọ anyị nọ ya ndị onye enweghị nwanne ya n'ọfụma ka ihe mere eme ka ka anyị nwetara ekwuru onye anyị tọrọ mara anyị nwere nwanne obi esigo n'ike na Chineke kere Adam ọ mekara ya nwa ya ka ihe mere eme onye enyemaka ya Chineke enyega anyị anya ejighị anya anyị onye anyị tọrọ taa ọ dị mma anyị na-ekene gị kedu okwu ndụmọdụ ụlọ na-atụpụrụ ụmụaka n'ụbọchị nke taa ihe na-atụpụrụ ha bụ na feme n'ibe kaba ha mana afọ eji ama mgbe esi igwe maka ebi ha na-achụtụ ndị tọrọ ha kaba hapụ iche uche na-edube elu were mebie ife ọ dị mma anyị na-ekene gị ka amatazi ihe eturu gị nna eze ndị Igbo anyị na-ekene gị ọ ga-adịrị gị na mma darịrị thank you so much Matiki. And I go back here, and now I'm going to Matiki. Aha. He's on a body. God is here. Hey, maybe you need a hug, man. On a body catching a Gaziano. Bali go. I don't know. Akabondi mountain dancing. Umusa. I can alone know. We'll be one. Biko onye ka nwekwa ihe ọ ga-agwa ndị Aghaebigo ya bịa were igwe na-ekwu okwu ụlọ anyị ụlọ akwụkwọ na ihe niile anyị chọrọ anyị enyego anyị erigo anyị ahụgo anyị ka ọ n'ubi onye anyị bịara ọ bụgodo na ndị ọgbọ ga-abịago gosi mmasị enweghị o mere ma ị were ihu ofu onye n'ime ndị Aghaebigo ọzọ anyị na-ekele gị ka emeta gị n'aha gị
Ikechukwu Ijere anyị na-ekene gị o biko menu ka ọhaneze mata ka o si gbatakwuru n'ụbọchị nketa na obi unu ọ dị mma anyị na-ekene gị o nna dịka o si gbatakwuru n'ụbọchị nketa kedu okwu nkasi obi okwu ndụmọdụ ị na-enye ndị otu gị maọbụ ozi ekene ị na-ezipụrụ ọha na eze bụ ndị mere ka ije a si na wee darịrị na o anyị na-ekene gị ekpere anyị na-ekpe n'isi n'ọbụla dịka n'ụzọ pụrụ iche a n'ụbọchị nke taa ọ ga-adịrị m na mma ihe niile ntụfuru wee kpọkọọ ọha na eze wee mee ka ụbọchị nke taa bụrụ ụbọchị akara aka Chineke ewechipụrụ ya mmadụ pụrụ mmadụ n'aha Jizọs Kraịst onye nwe anyị darịrị na o ka anyị matazi ihe itiri ihe ị zara omemgbe ochie anyị na-ekene gị ọ ga-adịrị gị na ndị otu gị niile na mma site na Kristi dị nwe anyị darịrị na o gaa n'iru nna ya anyị na-ekele gị o ka emeta gị n'aha gị ụzọ Chiwara Ebetete anyị na-ekene gị o dike biko dịka o si gbatakwa n'ụbọchị ngozi o doro anyị anya na ọgụ arụ bụ the chairman of the occasion of this very great movement occasion biko mere ka ọha na eze mata ka obi dị gị n'ụbọchị nke taa dịka o si gbatakwa anything that is for the progress of the community, my village, the block in general, I must support it. All the minor connect, ambition. Yes. All the man. I connect you, Maze. Because kedu okwu ndụmọdụ ị na-atụpụrụ ụmụaka abụ ndị bi n'ụbọchị nke taa. Dịka nna. Ndụmọdụ ndị nye ahụ ha ji mee ka ha ji. Amen. And ihe ebidogo ọfụma they should continue like this. All the man. Ha ga-agba mbọ dị foundation ha lee ka ha complete it. Ka ya mere eme. Ọ dị mma anyị na-ekene gị dịka nna na-ekene gị dịka iwepụtara ohere gị niile anọ m ka a na-etu aha gị ebe niile ka o si na n'eziokwu ịbụ nwoke na-ekpe udo so ga-eje anyị na-asị ka udo a so ga-eje rute onye ọbụla aka nwa afọ Ekwulobia niile ọ nọ n'ụlọ ọ nọ n'ezi ya bụ ekpere anyị si na Kristi nwere anyị darịrị na anyị na-ekene gị. Thank you so much, sir.